Ekenem gị onye ọma na-ege m ntị na-enene m n'ụbọchị nke taata ọzọ abịakwana m ka nsị abịa maka na o tego aka na-ekwu na ka mara onye kpụrụ Mathias ka mara onye kpụrụ Mathias biko kịta news na-agagharị na efere mbụwa kịta na-egosi na onye kpụrụ Mathias nọ na vidiyo anụnwa n'afịa bụ n'okporo pesin da akụzayon n'onye nwe bụ onye tinyere aka wee kpụrụ Mathias Ezeaku mana achọrọ m kwu nne na-ede vidiyo kwuo n'ofu ka esi wee kọwaa ya. Ha dị mmadụ na-abụ Akụzayon na another lawyer base na Canada na ọha nwa bụ ndị ya with some other connections niile ha nwesị bụ ndị tinyere aka wee nwụrụ onye bụ Ezeaku na-eweti ya na mkpọrọ. So ka a na-ekwuzi okwu eketa wee bụrụ na ọ bụrụkwa sọsọ ya kwụ ma nnọọ onye nọ na the front line onye nọ na the front line bụ onye a na-akpọ Akụzayon. So ọ bụ onye na-anụ maka Akụzayon according to this video this young man kọwasị nnọọ ya nwa bụ onye wụalụ Mathias Ezeaku. Mana chọrọ m kunu olezi aka unu nene unu necha na akabarụ subscribe ọla ya na channel anyị ngwana nọ nene video na mara na necha taasụ ọzọ. I am here to show you who arrested Mathias. Many of you don't know and many of you know. This is the great man that arrested Mathias. He is an European lord, Mozambique lord, an American lord. This man is called Ocean Money, aka Akụzayon. The son, an adopted son of Evangelist Ebuka Obi. The other one, I don't really know much about him. That one is a lawyer that based in Canada on his own. That one is a lawyer that based in Canada on his own. The person that arrested Mathias from day one, you can see him on the screen. Most of you that have been pointing finger to Evangelist Ebuka Obi, you all are giving wrong impression, wrong information. You are there passing things to hate people. I will saw all of them. Akụzayon have come out to speak on his live video. And on that video, guys, I will play it. He also stated that they are coming for more. Okay, there are some names that he wanted to list on air. On the comment section, people were like, please, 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 don't. So that they will not run away. Meanwhile, you that is rounding your mouth on air, don't worry. Now, he has taken it upon himself. Evangelist Ebuka Obi have been calling him. He refused to pick the call. Do you know why? The things that need to be done need to be done.